Ndewonu ndị nze na ndị echiri echichi, unu abịala. Aha m bụ Merit Chinedu, m na-agụ akwụkwọ na Amini High School. Apụtara m ebe a ịtụrụ unu ilu ndị Igbo. Nke mbụ, awọ adịghị agba ọsọ ehihie n'efu. Nke abụọ, ụkpara ntị ike na-ezu ike n'afọ nnụnụ. Nke atọ, ọgazi amaka mana ejighị ya agọ mmụọ. Nke anọ, nwata na-agba surugede amaghị na surugede be ngwu ndị mmụọ. Nke ise, okirikika na-abụ postu adịghị arị elu. Nke isii, agadi nwaanyị na-aka nka n'egwu ọ maara agba. Nke asaa, ajụgbo nwa dike n'oge si na mmanụ ya pụfee ya. Nke asatọ, egbe dike n'ọgụ ụlọ ihe ike bịa echeta dike. Nke itoolu, onye efe eze rie ya aka. Ikele ụkọ ihu ma onye maazị aka unu hụrụ na ihe ọchụ bịa ha mmụta anyị kelere ụmụazị